Madama, Mirana, and I go away for on away from a quick. Eh, Nibani, Madama Veranova star, if I see an English. I am the cheerful, no gay, I know, no gay Mary, Kendi Igbo, oge eji esi nri dị iche iche n'ala Igbo. Ọ bụrụ na ị chọrọ ka isiere anyị dịka nwaada siri wee bịa, otu aka ndị ada ndị ọzọ si abịa si na ha chọrọ isi ya bụ nri. Nwaada wee kpọkwa anyị ka ọ fụrụ anyị n'ihe onyonyo otu anyị si na-elele anyị. O wee kpọọ n'akara ekwentị eji enweta anyị nke nọ n'ihu ya bụ onyonyo. Kpọọ gị onwe gị ka anyị na gị wee kparịa. Nne ka anyị gawa n'ozugbo soro anyị ka ifu ihe ọ na-eji isi n'ụbọchị taa. Ngwa nne o na-abanye. Ngwanụ. Nne nwanyị. Nke a maka. Anyị na-eme ya bụ ihe. Nke a ndị oyibo na-akpọ ya beans mana ndị Igbo a na-akpọ ya agwa. Nke a kwana ndị Igbo na-akpọ ya ayo mana ndị oyibo na-akpọ ya gịnị? Onions. Ka mmanụ nri ka anyị abụ crayfish ose na nnu. Ihe a ji esi onye ọ na otu aka dị otu aka ya esicho ngwa na anyị ebido ka ndebe ihe ka anyị gwa aka wee na-eme ngwanụ. Kwa n'ebe a ube m na mụ gara egosi na nke nke bịara isi wepụta ka anwụ a nne ọkwara ihe machita ego na-adịbere ihe eji ehicha aka ibute ka iwee kụziere anyị. Mgbe anyị hụrụ ihe na-eme ọ sị na ọ na-esiri anyị agwa na abịlịka mbikọta ka anyị eji were esi ya ka o sie ya ka anyị fụ nke ọ bụla ịma esi bịa kụziere anyị ka esi esi ya. Ụfọdụ nwere ike mara ka esi esi ma ọ nọrọ be ụfọdụ amaghị esi mana ịkpọ anyị na-ekwe igwe ihe ọ sọrọ ya bụrụ bịa n'ihe onyonyo a bịa kụziere anyị n'oge eriberi. Ihe a kpọrọ ya bụ oge eriberi eji eri nri dị iche iche nke dị n'ala Igbo. Igbo nwere nri ịsa anyị eche nke ihe ọzọ ị ga-eme ya anọ m na agwa na-esi ike tupu oge agwa nke gị ọ na-esi ike ka o nwere otu isi were esi ya. Nchọkọ ọsịsọ meti ayụ. Ngwanye anyị ga-elele anyị chọrọ ka ọ ghee ọsịsọ maka ụmụnne anyị dị na-ele anyị chọrọ ịmụta ụdị ọbụla eji esi. Nwere ndị ji ayụ esi, nwee ndị na-eji ọkanwa esi, nwee ndị sịkwa na ha na-etinyekwa ngazi n'ime agwa ha na-esi ka o wee ghee ngwa. Onye ọbụla na-esi n'ụdị ọ mụtara. Nwanne anyị nwaanyị si n'ayụ ka ọ ga-etinye ka anyị chetụnụ ọsụọ ka o wee tinye ihe ọbụla ọ chọrọ itinye. Ọ nwere ihe a na-eme na tupu imewe ya bụ ihe ị ga-asa ya mmiri tupu imewe ya. Ndị anyị ha na-eme ihe awa abịlịka dịka ndị be ha si were akpọ ọwụrụ n'ọnụ ndị oyibo asị na plantain ya bụ ihe ọ na-ebewasị ya nke chara acha ka o ji esi ya bụ agwa. O nwere ndị ọ na-amasị ijikwa nke achaghị acha esi mana nwanne anyị nwaanyị Ifeọma si na nke chara acha ka ya nwa ji esi nke n'ezi ayụ anyị benye ayụ ka o wee gee ngwa. Mgbe anyị ọ na-afụ ya ọ na-ebenye ayụ ka o wee gee ngwa ka ọ ghara isi ike n'ihi a na-esi a na-amụta ibe chikwuchikwa ya ngwanụ. A na ụfọdụ anaghị esiri anyị esu ma ha sụba esibe ya kwụ n'ihe ụfọdụ na-esukwa esu. Gị onwe gị na-esu esu ka ị na-esi ya etu ịsa ya asa oke ịsa ya na-esu ya. Ihe eji esi ya dị n'ala ebe ahụ.
ebutezi enyachazie ya tupu ọ na-aga Igbo ndị ọma ndị be anyị ọ nụfụrụ onye anyị na-esi agwa na abịlịka nne ị ga-anọ n'ebe a wee ebe a na-edebe na ebe a ka a na-esi ụmụ mana agwa na-afịa ahụ tupu orie Nwada ọma bụ Ifeọma gwara anyị na ọ ga-etinye ya ayọ. Ị na-esi agwa ịchọghị ka o mee n'afọ, ịchọghị ka o gbuo oge, ka ụmụ gị richaa, di gị richaa, edebe ike n'ebe a na-eme mkpochi na-anyụjusi ya, i were ayọ tinye ya mgbe ị na-esi ya. Isicha ya ọ bụrụ egwe. Ama m na gị nwa isiri bata ihe anyị na-esi bụ agwa na abịlịka chara acha ka ọ na-esi bụ porridge beans dịka ndị oyibo ji akpọ ya, wee tinyekwa ya plantain ripe one, ihe ahụ asụsụ ndị bekee, mana anyị nwawu ndị Igbo bụ agwa na abịrịka nke chara acha. Abịrịka bụ ihe chara acha obere ikpe, wee suo ahịhịa ka a na-akpọ crayfish, wee bee ayọ nke a na-akpọ onions, ihe a ose Igbo, Cameroon pepper na mmanụ nri. Ụfọdụ nwere ike na-asị kedu ife na-achị ihe a? Gbaa mbọ ka ị na-akụziri ụmụ gị Igbo, ịgwa ya kedu ihe bụ ihe ọ sị gị red oil, isuru ọ red oil, mana ị kwesịrị na-agwa ya na ihe bụ ihe a bụ mmanụ nri nke ndị Igbo. Ya ka m ji eme nkwucha mme ka ụnụ mara, iwere ya ka ị na-akụziri ụmụazị ihe ọ bụ. Nke a bụ nnu anyị ga-akpụpụta obere ka a were fụ ihe bụ nnu. Na-eweta efere ahụ kwụchara ya nnu na ka anyị sinye ebe a ka ihe eji esi ya fọtụrụ m. Ndị be anyị nọfụrụ ihe mere nụ anyị jikwa ebe esi ndị na-eweta ọkụ si n'ọha nwa ọkụ wee weghara ọkụ wee wetara anyị ọkụ mgbe ọkụ adịbụ, mana tupu kịta ha wetara ọkụ ka anyị banyezie ebe a kwesị ozi ya bụ nri oyibo amaka mgbe nne ka ihe ị na-achọzi itinye na mbụ. Ihe sie n'ọkụ bụ agwa na ayọ. Isi ọka ọ ghọọ ọsịsọ, itinye ya ayọ ka ọ mee ya ka ọ wee ghọọ ọsịsọ, mana na achọrọ m itinye ya nnu. Achọkwara m itinyekwazi ose n'ime ya. Ntinye ose, ntinyekwazi ede ayọ nke mbere ebe. Achọkwara m itinye ya bụ abịrịka. Dịka m kwuru mbụ, abịrịka bụ nke chara acha ka m jiri acha. Etinyere m ayịyara n'ime ya. Dịka m tinyechara ahịhịa ọsụtụ, tinye ya mmanụ. Ha ga-ahapụ ya kwuchie ka ọsụtụ. Ụmụnne m ụnụ ihe na-emenụ ya bụ agwa oyibo. Agwa ghere ọsịsọ maka nwanne m nwaanyị tinyere ya ayọ n'ime ya o wee ghee ọsịsọ. Ọ sị ya bụrụ na ị na-esi agwa ịchọghị ka o mee gị n'afọ, iricha ịgbajewe ebe ị ga-ewere ike tinye n'ebe a na-eme mpochi na-anyụ ya ọ bụrụ nsị, gị were ayọ tinye n'ime ya, oghee pịam, oghee ozugbo oghee, iwe werezie ihe a na-akpọ ya bụ ayọkwa wunye n'ime ya, wee tinye ya nnu, obere nnu, wee were ya bụ abịrịka nke ebere ebe nke na-acha ụcha nke chara acha a na-akpọ n'oyibo ripe one, iwe were berie wee wunye n'ime, wee kwuchie ya biko si wee gosi anyị. Mana tupu o kwuchie ya, o were ihe akwọrọ akwọ ka a na-akpọ ahịhịa crayfish, wee sizie ka anyị chere ọsụọ, wee wunyezie ya mmanụ n'ime ya ka anyị chere obere oge ka ọsụọ, ka anyị mara na a ga-etinye eletrik
dịka m kwuru n'ọtụtụ oge mbụ tinyezie ya mmanụ ọtụtụgo etinyebegoro mmanụ a n'ime ngwa na-etinyego anyị etiche ya n'ebe anyị ihe ọbụla ị na-eti ị na-ewere ya na nke mara ole ị chọrọ itinye gị were ọhụrụ iburu ịgbajuo isie ọṅa nnu ọṅa ose ọṅa mmanụ ị gaghị esi ọṅa anụ ọ na-atọbụ m na onye sie nri ya sie ọṅa anụ ntagburu onwe m na anụ karịgoro azụ na-eriju afọ damna isiri sie ọṅa nnu ọ dịrọ mma nwanne m nwaanyị kedu achọrọ m ikwu ihe ọzọ ọ nwere ndị na-eme ha na-esi agwa ha na-etinye ọtọ bịrịbịrị mụ nwa na onwe oge m na-esi nke m etinye m ọtọ bịrịbịrị maka itinye ọtọ bịrịbịrị tinye ayara n'ime ya ọtọbazie gabazie so etinyezi m ọtọ bịrịbịrị n'ime ya achọrọ m isi na andọ ga-eweta ụtọ ya ị na-anụ ihe o kwuru ị na-esi ya bụ agwa na-atọ ụtọ na nke ya isi agwa tinye obere nnu ọ na-atọ obele abụlike o ji esi bụ nke chara acha ọ na-atọ ezigbo ụtọ ayị o tiri ya na-atọ ụtọ nke o wee sị na ọ ga-etinye ọtọ bịrịbịrị ihe ndị oyibo na-akpọ magi itinye ọwụrụ afọ onye aka o ji wee wepụ ya ghara iji ya si wee na-esi ihe ndị osichi ihe ndị a o wee na-atọ ụtọ gị nwa n'ebe a ama m na-enwewa gị igbe ka ihe atọgbugo m nọ na-emewe ka mewe bịa ka ị maa na owego na o ji m ebe ahụ anyị ka na-echeta ya biko ka anyị chere nne m gwana so achọrọ m imekọta ya ọnụ ihe a na-ekwu awụrụ ya ya bụ agwa anyị nwa na-egbo ọma m na ụfọdụ amaghị ihe anyị na-esi tupu ịbata ndewe anyị ebidogo siwe ya anyị sinyere agwa n'ọkụ sachaa ya tinye gbanye mmiri wee benye ya obere ayọ ka o nwee ike ghee ngwa and ayọ a mere o wee ghee ọsịsọ a wee kwọọ ahịhịa ya na ose kwọọ ya were tinye n'ime ya wee gbanye ya mmanụ nri wee werekwa ayọ wunye n'ime tinyetu ya obere nnu tinye ya bụ abịrịka n'ime ya o ga-ego dịka o si wee gosi anyị wee na-akpagharị ya gị onwe gị na-ele anyị ama m na ịmụtara ihe ọ kụziri mụtakwa ka esi esi ya jisi ike ka mgbe ọbụla ị chọrọ isi ya ọfụma ụfọdụ na-eme ha sicha ọ bụrụ mmiri mmiri o mee mpịtọsị mana nke ya ị ga-afụ ka o si wee gbakọ ọnụ nna enwere ihe ọzọ o ghechago kupe ka ndị be anyị lele ya ka wee ọgịnịdị kelewe ya ihe atọbụchala m anyị gbanyụọ anyị esichago ugbu a anyị ga-agawazi n'ebe a na-eji iri eri ka anyị garie weta ekugo weta ihe niile nke ị chọrọ iji wee ri soro anyị ka anyị wee jee ebe anyị na-aga iri ya bụ nri ọ na-emeela ngwanụ ndị be anyị ndị na-ele anyị bụ ndị ọma ekele nnụnụ anyị esichago ya bụ nri anyị bịara ugbu a ka anyị rie ya bụ nri erie mụ na nwanne m nwoke onye anyị kpọrọ ka ọ bịa rie ya bụ nri n'ụbọchị taa nna m kedu aha gị kọwara ọha na eze onye Igbo afọ m bụ Maazị Chinedu Obika abụ m onye Nnewi South Osumenyi Anambra steeti ana m azụ ahịa na Alaba International Market nke dị n'Ọjọọ na imela o Maazị Chinedu Obika ọmarịcha nwoke ọ sị na ọ na-azụ ahịa na Alaba anyị na-aka m ajụọ gị ihe nke a ị bịara ị na-afụwa anyị n'ihe onyonyo tupu gị bịa sị ka ị soro anyị na ya bụ ihe a na-eme ị na-afụ anyị nna m gị nwa na-ele anyị ọ bụrụ na ị chọrọ iso nọrọ ka Maazị Chinedu Obika soro were rie ihe esiri gbaa anyị n'akara eji enweta anyị nke nọ n'ihe onyonyo ahụ ka anyị na gị gbaa ọ bụrụ na ị chọrọ isi dịka nwanne m nwaanyị nke nọ n'aka nri nke siri n'ụbọchị taa ji chọọ isi
sie ka ihe imekwa otu a nwanne m nwaanyị kọwa onwe gị o kọwara n'eze mara afọ m bụ Oriakụ Ifeọma Gospel abụ m onye Anambra steeti a na-anụ m na Rivers steeti enwere m nụ dịka m fụrụ n'ihu onyonyo ihe nwanne m nwaanyị na-eme dịka erimeri oge ndị Igbo m wee kpọkwa wee sị ka m bịa sokwa ya wee sie dịka m bịara wee sị ka m sie nke m dịka ndị obodo anyị na-esi ya ọ ya mere m ji wee bịa n'oge dị ugbu a esikweela m nke m ndị be anyị na-anụ n'anya nwanne anyị kwuru ọ nụrụ wee kpọọ wee bịa wee sị ka o sie ugbu a ka anyị rizie ihe o siri wee mara ka ọ dị anyị na-eri elekwana nsụ mmiri soro ma tee aka tinye ka anyị na-eri ọ bụrụ na ọ ga-eru gị ịgwa m otu a ga-esi wee tinyere gị ya o wee ruo gị nso nne ngwanye ọ dịgo mma dewere maazị na nwoke ka a na-ebu ụzọ edebere ihe n'ezinụlọ ka nwoke abụghị na nwoke ka ọha nwoke ọbụla nke bụ ihe na mgbawara ọkụ ya ọ ga-enwe ugwu ya n'ezinụlọ a sịkwala na nwoke nwere nke obere nwee nke nnukwu ịchọọ ịkụ nri n'ezinụlọ itinyere nwoke nri tupu itinyere ya bụ nwaanyị na ihe na-ekwu anyị ebidogo ya biko bịa ka isoro anyị were iwe ya bụ nri osiye na ka nne m osisi anyị na-eri ọ na-atọ nwanna aka ka anyị nri dị o siri ọfụma ọhaneze na-ele m bịa na kusiri m rie elozina asụ mmiri bịa soro m ka anyị na-eri ya bụ ihe ịbụ ka ọ na-atọ ka ọ na-ada nri atọbugo onwe ụnụ mana ogede a na ọ chara acha ọ na-atọ ụnụ makwụ na agwa onye na-atọ ụtọ babụrụ agba mmemme ya ọ na-atọ ncha bịa tinyekwuo ya ahịhịa ọ tọbugo ka m na-eri na-amasị mma a gwara ụnụ n'oge erimeri bụ oge ji eri nri dị iche iche ndị be anyị ebe aka ya ejidewe n'ụbọchị a ụbọchị nta anyị so na Owerri ọ bụrụ na ị chọrọ iri ịchọrọ isi gbaa anyị n'ekwentị anyị nọ n'ihe onyonyo anyị na-adị kpara ya ka isie ka irie ka chifoni ka nwoke rie nri ọfụma